be anyị ekene m unu ndị Igbo ndị ọma njem unu na-asị m ka onye chi ya gazieli ya. N'ụbọchị nke taata nwere ozi dị mkpa anyị ji wee ajụ ebe maka na anyị sị na anyị fụ anyị wetara unu maka na eji na sị n'ile ọma ka o ji aga n'ogwu maka na onye ọbụla mee dis time around na olu collect ya wute yetago maka na o nwego ihe Akwa Okuko pụtara wee kwuo ya online. Nwatakịrị see ya na foto see ya maka ndị a na-eji mkpịsị ese mmadụ n'ahụ aja. O segide sechaa Akwa Okuko buteli ya mgbe gara aga. Akwa Okuko mechara nye ya obere ego nwatakịrị na ọsịkwa na okpere ya ekpere o. Mana ihe na-agbagojuzi m anya bụ na isi na ikpechara ekpere ikpe wee bụrụzie ya man of God ka o mere attract. Isi na mụ maka na ikpere nwatakịrị ekpere mee Prophet Jeremiah moto ofufe eji wee nyere the girl aka nyere ya 5 million. Wee na-ajụzi biko nụ agwụ na dibịa na ụka na pastọ nwee ihe jikọrọ ha na-abụ. Nwere ike na pastọ afụgoro na ọrụ the girl na-alụ online bịa wetara ya mana ka ịbịazi ebe na-ebu usu nọ maka na ekpere ikpere the girl mee pastọ ji wee nyere ya aka bụ asị. Nyetago Bible said that the gift of man maketh way for him and he brings him before kings and queens. Maka na ọ bụrụ na dị nwe ha akara aka nwe ha ejikọ onye na pastọ mana ịpụtazi bịa na ama aka nọ maka ekpere ikpere ya nyenwa mee pastọ ji wee fọrọ gị nyere ya aka. Ewubi Igbo na-ere vidiyo akwụ n'ụfụ mgbe Akwa Okuko kwụ ya na the girl se ya na foto ka ha si wee fụ nụkwa n'ụlọ ọla na eze Akwa Okuko abịa ụlọ ụka o ji elu ma nwanne ekwuru ka mmadụ bịa gwa papa gbanọ egwu enwa nwa m nwaanyị prem visit ka mmadụ ibe o ji wee bịa. Ịmana m gwara ọla na eze sefa na ọ bụrụ na mkpere uwe ekpere gụ nwee ndidi na ya bụ ife mkpere uwe na ekpere ya adụ amụ ya ele maka na ọnụ aka nri bụ ọnụ nna aba. Ọnụ aka nri bụ ọnụ nna aba bụ olu ndị gboo mana ụfọdụ ndị aghọtala okwu ahụ. Ife mbụ bụ dibịa traditional doctor. Ife m na-alụ bụ ka ọ dị mma ya na-emere ka ọ dị njọ. Nwere nwa wetara m pichọ otego ji eweta pichọ o weta chansị amandụ ọnaba ọnaba maka na ịfụ akwa adụrụ ezi people na-adụ too much. Even ndị na-abịa be m ya bụ nnọkọta etibe m mkpu nwe mgbe ya bịa pụta efu mmadụ 2,000 1,000 ọ bịago too much wee ruo ofu ụbọchị m wee fụ ya na ọbịa be m wee sịsị kpọbatalụ nya wee kpọbata wee gosi m ife ose wee like ya detin ose n'ime detin ose wee narịa ya wee kperie ekpere si ya na ya dụrụ ya mma wee were obere ego njinye ebe 150 ka 100,000 wee nye si ya ife a ya bụrụ ego moto o ji wee bịa. Mana ekpere nna ekpere ya bụ na from now to 6 months or 1 year. Okay? Yeah, 6 months. Okay, from now to 6 months. No, ya carry on afọ ọ dị. O tie ise o wee naba. Ọ nabalụ. O rulo 1 month, 2 months. Nno n'ogolo moto. O tere aka. Mfe na Facebook ebe Jeremiah omoto fufuwa nyere ya 5 million naira with ndị ọzọzi and ọ na-akọwalụ m na sinsi nji kwesịrị ekpere a na ife ọma na-eme na onwe ife ada emebu na ndụ ya bido kịta emebe na ndụ ya. O wee sị na ọbịa taa ka o kene m n'ife mme na ndụ ya. So ana m asị ka ngosi unu ka anyị n'ọnụ mmiri okwu ihe and ọ gwa ndị onwe pakeji na o ji wee bịa ka anyị fụ pakeji o ji wee bịa ife a nwanyị ya ka m ji wee sị ka m gbekwa nke a n'iru akwụkwọ. Ụfọdụ ihe na-asị na obere ife mere na-eti mụ na Facebook ọrụ nke ị na-ene ka iji evidence ya ọrịa ife ịfụ n'anya ọrịa bụ eziokwu nke nụ na ntị ọkwa asị ka ọ bụ. O nwere onye nyere ego one day onye one woman nwa si na crayfish bụ mkpa ya na crayfish ka ọ na-ele mana o nwere onye kwe enyere ya aka mana ọ bụ na nye nwụọ ya ego bido ahịa crayfish ana m emesigoro ife mmemere ya n'ụwa
nwee sị na mmetinye na Facebook ka ndị mmadụ fụ ntinye na Facebook ofu onye wee dee must you post everything you do. Ọ bụrụ na m emeri ya afụ ya ụfọdụ asị na ọ bụrụ inye mmadụ 1 naira postuo kpọọ mụba akwa nyegodo m 1000 postuo ya onye ala ị na-akọgheri ịmakwa ife echi niile ọ bụrụ onye mkpụrụ mmiri nkwuo na nwunye ya ego ọgọnalụ na m enyere ya ego ọlọzi evidensị ya ka m ewepụta ọha na eze wee mara n'eziokwu ife polisi azụ kedu evidensị ọ bụrụ na ejiri evidensị eburu ogo nwa tii na sel mana ọgụ nwa na-ebo mmadụ arịga ọrịrekwu so nne gosi anyị pakeji na nwe iji wee bịa bịa ya bịa ka narịa nke nwa ka iwelu nke nwa vidio ene nke nwa narịa ka iwelu nke nwa vidio Olu ba ya peti yo te. Kisab di betel moto. Olha como pequeno. Kasi ka mo ga ya ga digita. Okay. Kenwa bo mmanya. Ka bo mmanya. Owa na ezo no fu. Onye bịa be munye mmanya ana ma like ibe me nja like ya bụ na mmodu be me erike. And the before ebe ebe lo ko aya to gbado panja mmanya. So o si eto mmanya na do be mu mmanya bugodo ọrụ. All 4 hours. They can end in there. I want to find the link. Come. I'll go with that. I'm not. Mana, oh, well, I've been now, look at hotel. And the diva and I'm not I don't know what I can do. Let me see a cage for sale. I'm really Kamu cuenca. No cabía con eso, me ven. Doña está ahí pendiente para ver si arranca. O lo malo zuri. Organize the package you are getting a wood to take it out. Wonderful. Us non ka ka oju wa si ko ga amro ma se ano Igbo ko patronize. Okay. O gbe ko lo ka ego akwụkwọ. Chima ku nwa agụ akwụkwọ eche ki ko fu ma pa ka ko mma ma so. Oha. No ya do lo mma. Ise. Ano mo ni go moto afọ. Ego ka mo to pa mi lo. Chekara pa moto ego. Lexus 330. Hey. Ka mo ma iwo ke. Obi kala. And the shop and the we go shop nke wa. What? Ụzọ na abụ. Ga ya ma. Ebe next if then we say ebe na isi na-eme body harassment ndị ndị ahụ. Mana gwa amụgbagodo ndị mmadụ eziokwu. Eri mgbe eji bịa si ibe nke n'ebe fụrụ. Si njikwa ebe ife change kwa o. Ozugbo sere estimate because na pute mi mbosi a. Iresi m na ihe ekpere. Ina na life onye ọbụla na-afịa ọ ka fa mara na ebe ọbụla mmadụ nọ na ife ikwu n'ọnụ ya emelia. Saya nọ mbosi a mpute sere ga-ekpere si m na from tata na before na abịa ebe anachite ebe ọzọ n'ife ya change siri m ọfụma. Ma m ebido na-aga n'iru. So after mbosi a nọdị m ebe mbosi a ndị mmadụ bido na-akpọ m na phone. Before na-esi ebe a na-apụta je enwetasị m more than 50 missed calls. So since na ndị mmadụ na-akpọ m na-ewetara m ọrụ na-enye m ọrụ niile dị iche iche na ndị mesịrị stop ma ndị kwụsịrị na hotel kwa. Then from there kwa ndị mmadụ na-akpọkasị na-enyegasị ma ndị na-adachi m ife ma ndị na-enye m gift. Omenọ let's say 1 month nji bịa si n'ebe a. Mbịa na ọnwa ife mesị na alọ bịa post a picture of Jeremiah. So from there, upon na phone, same now we fell off for sale. So put it there, same put it there. I am 5 million. Same non exempt for trip to Dubai. When I do way so since if I change go, my I'm shop ebo. When I'm motor in cap, so if I change go, can I go to number go when over by lock on that most. Ego me for walk. I must go to for walk. Before I go say game pocket. So, it's a good not to. So, I don't know.
o nwere ndị na-enye ego nwee ndị na-ekpere ekpere nne anya fụ na ị chọrọ ịba uru ekpere nga ekpere mfụ na ị chọrọ ịba uru enye nga ego na ndị na-enye ego bụ ndị achọrọ ịba uru ndị chọrọ iji iri ife ndị chọrọ nnọọ iji iri ife mana mkperụ ekpere ahụ aka bara uru ịma na ọ bụrụ 500,000 ma 1 million ma 2 million ka nye nkịta o ya erisigokwa ya na-ata mana ibe ndị ala ka ikpelu onye bata na mmadụ apụta na Facebook kpere onye ọbụla ekpere mana mkpe na Facebook ikre mụọ ya tie ise onwe ibe nsisi ma ime 6 months ọ bụrụ na ife ahụ emelọ mana ma na-emelọ dibịa nkwụgwọ okwu ọzọ si na o nwere ibe mmarị na-eme so na ụfọdụ na-aga ọrịa bụ ogologo ndụ na-arị isi ike eji m n'aka unu na-afụchago ya anụ maka na asị na onye makarị ya aka mbọsị nta achụọ na owere nchi etago unu aghọtago maka na ihe niile a na-eme na nwa mbọsị akwụkwọ kwụsị na ya hapụ live Facebook mana amaghịzọ m ihe ji ya ọ na-apụbeghị enyi ya nwoke sikwa n'ogo private jet kemgbe 20 years ago ma na m ji na ọyịla agba ebichabeghị ya abịa na-asịkwa biko nụ ndị ọbụla na-agakwa na nke akwa ihe onye nweta na were isi ahụ maka onye ekwensu bụ weta isi bịa were isi mana mgbe gboo nwe mgbe ahụ ndị ahụ na-apụta n'opi iwe ka mgbe anyị nọ n'Ọnịcha iwere nka iri eme gị iwere nka iri eme gị iwekwana nka ghọtago mgbe ahụ ka anyị mere atịn eli m ego ịgasị m je wee gote ihe mgbe m pụta wee bịa na-akwụsị mgbe ahụ ndị ọbụla na-eme ụmụ ihe anụ nwa nna agbalụ ha ọsọ mgbe ahụ ịmago ụmụazị afụ na onye nke eme na owu ime na stabilizer onye nke mgbe stabilizer pụtara n'ọkụ binato daye ewere ya wee lie ndị mmadụ binato emecha masters wee pụta masters gị na-emechefu enu m mgbe ahụ asị gị iwere nka ili eme gị iwere nka ili eme iwekwa na nka eme dị kọpụ chakachakachaka by then a confuse na gị ma ha na mmadụ si n'azụ mepe ya so biko nụ onye na-ekwensu bụ wete n'isi bịa were isi kịta ndị were nka ili eme ga-anọzi na street ha nọzi na Facebook ha nọzi online Igbo ka ọ dị n'ụbọchị ọzọ